Adema kelela moyo kukele tasim ko yichi yazelu kponkwa mi ha batana ya gwa bụ oge nzukọ ndị Igbo. Ọ bụ ọnụ ka anyị na-anọ were Igbo yeleye wee na-akpa ka o si gbasata anyị nakwa ka o si eme n'ala anyị. Ya bụ na ọ bụ anyị kọwasịa ndị ma ihe kwe na-akụ n'ọnụ ka anyị dịka Izuchukwu ekwe kesi oge na maka na afọ ewu ojii ya mere ehihie chụgba ewu ojii na-agbaghị na ote narị anyị si ekwu ihe a mana ya ma ihe na-eme. Gịnị ka anyị na-ekwu maka ya? Ọ bụ otu ndị ndu ana anyị n'ala Igbo si aga. Imirikiti ụfọdụ na-afụkwa na-asị na ndị ndu anyị esichaghị ike na idu Igbo ma ọ zọta oke ndị Igbo ma ọ chekwa ndị Igbo dị kwesịrị. Abịa na mpaghara ndị a niile weka ha si were obodo ha ọkachasị ndị ndu ha wee jiri ofu olu wee na-aga. Ọ na-afịa alụ ịfụ ebe onye ndu obodo ndị ụmụnne anyị ndị ọzọ na-apụta na-akatọ ihe na-eme maọbụ ndị obodo ya maọbụ na akatọ ụmụnne ya maọbụ na-akọ ha ọnụ. Ụfọdụ si na ndị ndu Igbo na ha bụ ụzọ wee na-ama mma si n'ama kama anyị si n'ụlọ wee mara mma pụọ ama. Ha wa na-esi nke ezi n'ama wee na-ama ama wee bata. Gịnị ka anyị na-ekwu maka ya? Na ha na-eme ihe ga-atọ ndị ọzọ ụtọ n'agbanyeghị ọnọdụ ndị ha na-edude. Nke a mee ọ dịzie ka ndị ndu ndị Igbo ụfọdụ si na ọ dịzi ka ha fụcha ndị ha na-achị n'anya maọbụ na mmekọ tọrọ atọ adịghị n'etiti ndị na-achị ndị Igbo nakwa ndị ha na-achị. Mere na ị ga-afụ ndị ntorobịa kwuo n'elu, ndị na-achị kwuo n'ala. Ọ dịzie ka nsọpụrụ kwesịrị ịdịrị ndị ndu na ndị isi ndị Igbo adịchaghị. Maka gịnị? Maka na ndị ntorobịa na-afụta ha dịka ndị na-afụ ha n'anya, dịka ndị na-afụ obodo ha n'anya, dịka ndị na-eme ka ndị egwu na-atụ. Ọ na-ajịbụrụ ihe mee ha eburu ụzọ kwube ka a yakwara isi na ha adịnyere ndị nke ha. Ngwa n'elu nso nso a ka ndị gbara ọkpụrụkpụ na Yoruba pụtara wee jebe ije nwa ha. N'agbanyeghị n'oge ọ dịzi ka abịara wana na be ha ndị na-eche efi a na ha kwube n'elu kwue n'ana ozigbo ha banye n'ime obi ha ha na-apụtazi ihe apụtaziri ji pụtazi ya bụ Amoteku. Amoteku bụ otu ndị ha hibere ga na-echekwa obodo ha. Ha jikọọ aka ọnụ ozigbo wee mee ya. Mana kemgbe n'ala Igbo ụmụ ihe dịgasị otu emegokwa na ugwu mee na ndịda mee na mpaghara ana Yoruba na mbe ndị ọzọ. Ha fụ ka ndị ndu ha na ndị obodo ha jijikọ ọnụ baa n'ime obi ha wee na-akpa nkata na-eme ndọrọ n'ime ime ha n'iji fụ na nke ha dị mma na ha zụtara oke ha. Mana n'ala Igbo kemgbe a na-ekwu na ndị na-echefi na-awakpo ma awana na ugbo ndị Igbo, ndị ndu ewebeghị ihe gbara ọkpụrụkpụ ha jikọtara aka dịka ofu
dịka ukwu azịza wee pụta wee tie aka n'obi si mba na ihe a agaghị eme, na ha ejikọ n'aka, na ha achọghị ka ụdị ihe a mee, wepụta ndị nche ha ejikọ. Onye ọbụla kwuo ọ sị na ụfọdụ okwu gbago, ụfọdụ a na-ekwe agbada. Nke a wee dị wee na-aga, anyị wee na-ajụ gịnị na-ebute ụdị ihe dị otu a? O kwesịrị ịdị otu a? Ndị Igbo kwesịrị okenye kwesịrị ịnọ n'ụlọ ewu ka ewu mụọ na ogbere, maka na ọ dịzị ka okenye na-anọzi n'ụlọ ewu a na-amụ na ogbere n'ala Igbo. Ndị ọzọ na-apịachi nke ha ije n'ugwu, ọ ga-afịa alụ efu ka ndị isi ha gara na ilo wee katọba obodo ha maọbụ katọba ụmụaka ha. Lee anya, anyị anaghị asị na ajọ ihe dị mma, mba, kama na ikwu anya na-abọ dịka ndị Igbo si asị ka ụmụnne ji agwa onwe ha okwu na ama ha banye n'ime obi ha hazie onwe ha, mana ime obi nke ndị Igbo amaghị ihe a na-eme. Ihe niile na-apụta na-agba n'anwụ n'iji maatụ nchekwa, ịzọta oke ndị Igbo. Ọ dịzịa ka ndị Igbo bụ ọgọdọ nọ na ilo ewu wee na-ata ya. Abụ m Chizzy Ani. Isiokwu anyị tata, ndị Igbo, gịnị mere na ha esighị ike zọta oke ndị Igbo maọbụ na-azọta oke ndị Igbo? Ọ dị mma ọ bụzi na ichere na ha na-agbanị, ịgwa anyị ihe ha ji agbanị, mana nkịta anyị achọghị ka ịkọ ọnụ. Mbịaghachite azụ ozugbo Izuchukwu ekwe ka abịa anọgoro o wee ike wee tinye ọnụ, mana tupu nke a na-aga ka Izuchukwu kere ndị Igbo. Izuchukwu kenere anyị ndị Igbo. Igbo mma mmanụ nke onye ji ya zere nke ichiri mzere. Daalụ daalụ ka anyị bịacha, anyị na-abịa na abụ m Chizzy Ani. Aha, Igbo ndị nwe m ekele m unu. Ọkwụnụ mana ọ na-agba ebugharị ọnọdụ ebugharị ego. Ugbu a n'iji hazie na iji mee ka ihe niile na-aga nke ọma, anyị ebugharịa n'ọnọdụ ugbu a. Ya bụ na nzukọ ndị Igbo ga na-abịaziri unu n'ọkụ elekere anyị 4 kwa ụbọchị Tọzdee niile, oluzie na Fraịde anyị na-eme omenala n'ụzọ pụrụ iche n'ọkụkwa elekere anyị 4 kpọmkwem, maka na ọ na-abụ ebugharịa ọnọdụ ebugharịa egwu. Ọkwa ka o wee dị mma. Cheta na abụ m Chizzy Ani ngwa na-echebiziri nzukọ ndị Igbo kwa ụbọchị Tọzdee niile n'ọkụ elekere anyị 4 kpọmkwem, ọkụzie elekere anyị 4 kpọmkwem n'ụbọchị Fraịde mburu ọnọdụ wetara unu Kpakpando. Oge anyị ji eme omenala a na-akụghị mmiri, maka na ihe anyị na-eme bụ ka ọ ga-esi wee dịrị Igbo mma, maka na ọ ga-adịrịrị anyị niile mma. Abụ m Chizzy Ani. Ya Big protein breakfast. Ya bụ ihe nzuzo ahụ. Otinye m setụta ọsụsọ kwadoro anyị n'ụtụtụ ma gawa ọrụ. Otu a ka nna m so arụkarị ọrụ abalị. Etitekwa n'oge buga m ụlọ akwụkwọ, alọta ike na ya agụ ha gụsa m egwu maka na ha enweghị ike ịpụ na-erighị Big protein breakfast. Jiri Big breakfast nke protein dị na ya bido ụbọchị gị oge ọbụla iji nọrọ n'egwu. Big, rich for your pig. Madam, you look excited. Rushing somewhere? So you haven't heard about the higher thermocool Jara Overload promo? No, just me now. You get free instant gifts like TV, blender, cooking oil, AC kits, and so many other exciting rewards when you buy select models of higher thermocool freezers, fridges, washing machine, generator, and standing cookers. No raffle, no draws. No, I can't miss this. Oh yes, the higher thermocool Jara Overload promo is available in all thermocool showrooms, Cool World, and key partner stores nationwide from June 17 to September 19, 2021. Terms and conditions apply. Higher thermocool, always there for you. Classic clip.
eziokwu Igbo n'ụtọ bụ nzukọ ka anyị nọ na ya ka anyị gbapụ ọsọ ozigbo n'isiokwu anyị nke ụbọchị taa. Ajụjụ ndị mmadụ na-ajụ wee na-asị gịnị mere na obi adịghị esicha ndị ndu ndị Igbo ike ịzọta oke ha maka na dịka o si dị afụgo ụmụ ihe megasịrị na mpaghara dị iche iche n'ala anyị. Ndị Afenifere kwuo okwu, ndị na-achị ma ndị ndọrọ ndọrọ ege ha ntị, ha kpaa na ime obi ha ihe were ka ihe si wee dagharịa ka niile na-apụta n'Igbo wee were akụ na uche wee sochie zọba nke ha, mana ọ dịchaghị otu a n'ala Igbo. Anyị ka nwee ndị obi siri ike n'ala Igbo. Izuchukwu Ekweke ajụdefa na ọgbara mkpe saa ọgbara mkpe na abana mkpe saa. Ajụ nke gị izi bụ na anyị ka nwere ndị ndu obi siri ike. Anyị nwere ndị ndu obi siri ike, mana anyị nwere ndị ndu gboro obi siri ike ime ihe n'ụzọ kwesịrị anya ịzọta oke ndị Igbo. ịzọta oke anyị. Nke a bụ ihe na-agbagwoju m anya ahụ, maka na enwere oge ụfọdụ ndị onwere okwu ikwuru na a na-ama mma esi na enwe apụ ezi ndị jụrụ Igbo were sị na charity begins at home. Mana ọ dị ka abịazi na be anyị, ọ dịzi ka anyị na-ama mma n'ezi, abịazi na be anyị ihe adịzi ka ọ dị egwu ama ngasị na egwu, maka na o nwere ihe ga-abụọ na-eme ihe mmekwa ka ajụ ajụjụ. Ịma ka m bidogoro ihe mezụ n'izu na ịma ka a na-ekwu na ndị na-achefu na ọkwụrụ mmadụ na Nimbo mgbe ahụ o mekwa n'ọzọ n'ọpanda dị na Nimbo n'ofu obodo ahụ n'ofu Nimbo ahụ ị gakwa na akụkụ mpaghara Nkanu East ha na-etikwa nkefa maka ndị na-akọ osikapa asị gị na ndị na-akpa efi atagbuo ya. Mana ama na ndị ndịda ndị gọvanọ ndị ndịda gara sị na a ga-eme n'onye ọbụla na-aga mee iwu befa ka akwụsị efi onwe onye si ndị na-akpa efi akpa na ihe akpa efi ịgba ya n'ozugbo kwadoro na iwu usoro ọbụla kpagharịwa, iwu asụrụ efi kpagharịwa. Ụfọdụ ihe ndị mmadụ aghọtara iwu ozi mmadụ kpagharịwa ọsọ onwe mgbe ọ ga-esi ka efi kpagharịwa kpagharị o ji akụ na uche ya kpagharị banana be mmadụ mebie ihe na-emebi ife ewe ka ị ga-esi gbara ejidezi gasị na Igbo onye ori ọya nwara. So na-eneche ya nwaba anya ịchọpụtakwa na mgbe na-iwe ndị nchekwa ndị Yoruba bụ ndị buru ụzọ mgbe ha binyere mbụ nwanne ya nwoke bụ nwaanyị pụtasị na ha zunarị nkefa azụ oke mgbe emepụtazie na nke ụlọ emepụta ebube agụ ebe ka ndị ebube agụ nọ ekwuru na aga ka a na-ekwu na aga ahụ onye nọ n'isi bụ Obi Umahi si na ọmalụzi ma gịnị ewe na sinsasị na ha bụ ebube agụ ehe nwere ego, enwere ebe ha na-anọ, onwere ụlọ onwere ihe ọbụla emerụ. Ama na mgbe ha yiwere n'obi ọchịchị nke Imo steeti a sị na onye ọbụla na-aga mee iwu, onwebere iwu ọbụla onwebere steeti ọbụla nọ n'ala Igbo mere iwu nke akwado ebube agụ. Ekwugo na aka eme iwu machie ndị na-akpa ehi sọsọ obodo megoro bụ Lagos, Ogun steeti. Na oge na-atụghị anya ị ga-afụ obodo ndị ọzọ na na-ekwu na ndị ndịda ị ga-afụ obodo ma ndị Ondo ha ga-ebitinye iwe ya n'ọrụ, mana ka ife a na-eme ọdụ n'ọkọnọdụ ha gacha nzukọ apụta onwelọ. Ị na-ekwu nzukọ nke ha na-agakọ nzukọ nke ha dị aga nke ikpeazụ ha gara ọsọsọ gọvanọ Enugu gbanye gara nọ ndị nke ọzọ si obiko osote gawa ọpụta na ịfụ na aka na-etinye na nchekwa. Ịfụkwa na elekwa ya na ihe bụ ihe gbasara ọha na eze otu a ka ọ dị iloba anya maka mmiri ọdịba anyị ife ọ na-agazi ọfụma ife ọ na-agaba anyị na ife ọ na-agaba anyị ọfụma mbize na werachi igbu anyị n'obodo a. Ịfụ na ndị ndu anyị ikwu na ha na-enwe ndị ezikwu nwere obi aka nwere ndị obi siri ike mana nọ na abanye n'ọchịchị anyị aghọtaghị ihe na-emenụ mgbe ọbụla na nke ga bụ na ọchịchị gị na ọ ga-eme nka ifu na aghọtara m onwe ike ịbụ na ọ bụghị ndị Igbo ka ha na-ebu n'obi. Ọzọkwa onwe ike ịbụ na ọ bụchaghị ndị Igbo ka na-akwado ha abanye n'ọchịchị,
ka e were ebe aka ọzọ ha were ikike a na-eji apịa ha aka sị ngwa bịa nọrọ n'ọchịchị. ịjụọ m onwụlọ onye a ga-asị na awapụtara sịgụ n'obodo ọ ga-asị gị n'obodo wapụtara ya mana obodo wapụtara gị n'eziokwu maka ịchọpụta maka na ọ na-agbụgo ụfọdụ mgbe anyị n'anya n'azụ wee mara ndị maazị na aka na nwaanyị daa onye anya n'azụ mara ihe kpatara mana nwata daa onye n'anya n'iru aka na-egoro anya n'azụ ndị chiri anyị ka na-akpọ Michael Ọkpara, anyị ka na-akpọ Nnamdi Azikiwe, anyị ka na-akpọ ji nwa obodo kere ife mmerụ na eji akpọfa ife mmerụ na eji akpọ ha mgbe abụna ha bara mepụta ihe obodo na-afụ anya mepụta ihe na wee ya na ọchịchị ha na-abụ maka nke onwe ha ọ bụ maka efefe ọjọba mana ndị ọchịchị na-enwezi n'oge ugbu a ha bazie nnọọ fechefu ndị na-anọ nwere ndị biko ga nọchite anya ndị ha na-anọchite anya nwekwanụ nkwa ha kwere na ha banye na ha ga-eme ya a na-ekwe nkwa na tupu ha na-ekwe nkwa ime oge ụfọdụ Chizzy ọ na-abụ ngachi obodo ndị ọzọ epụta na Igbo ọ dịka jiri anyị ajụ ka anyị buru ụzọ n'onwe anyị maka mụnwa nwere ka enweghị m ka anyị bugoro ụzọ n'onwe anyị ka anyị hapụ etiti ka anyị hapụ be anyị ka be anyị dị anyị edozigo be anyị ọfụma ife na gara be anyị ọfụma ị gapụta otu na ịgapụ bego na-enebe onye ọzọ anya ma bego a na-agba ọkụ anyị nọ na-ene gọọmenti iti anya mana be anyị na-agba ọkụ ife na-emebi n'ahụ anyị nchekwa na-aghasa n'obodo na ka m kwuo na ihe dịka ọnwa isii gara aga anyị ma ihe na-aza ọnụngo men o jirigo anyị ọ bụrụ na o jiri anyị o jikọta anyị wee gbakwuteta anyị n'ime ụlọ ihe o ji ewute bụ na anyị na-afụ ka ndị ọzọ ọkachasị ndị ugwu ndị ndịda ndị Yoruba ka ndị ndu ha ji ihe niile gbasara obodo ewe ka ị ga-esi kwuo okwu kwugide obodo ha ndị ndu ha pụta wee jebe ije ya sị gị mba na ị gaghị ekwujite obodo mana dịka nsikwu ọrịzi ka ọgọdọ anyị nọ n'ilu ewuwe na ewere onye na-asịzi anyị kedu ka ebe anyị na-aga ka m gwa gị ebego nọ ọ dị ka ndị ndu anyị aghọtara ha na ihe na-aga n'obodo nwa mmadụ na-abụ nọ n'ofe aka Nnamdi Kanu n'ofe aka nke ọzọ Sunday Igboho mgbe m ndịre Sunday Igboho na Kotonu ifu ka ndị Yoruba si eti mkpu na-etisi mkpu ike ndị eze obodo Olubada of Ibadan na-aziga ndị mmadụ ka a gaa n'ụlọ ebe a na-atụ onye ofufe wee na-eti gịnị ndị Yoruba niile wee na-etikọ wee na-eti wee si gịnị mba ewegwara gị ebunata ndị Yoruba sị mba wee wee gwafasị mba unu ebunatara na ebunata n'obodo a na ife ga-eme mgbe m dị nwanne anyị nwoke kedu mmadụ na-etinyere ọnụ ịma o nwere na-agwade tupu ụfọdụ chọọ etinye ọnụ na iji kwuo kwugidezikwa nwa ha esi ka mmadụ fụ gị n'anya ị ga-ebuzo fụ onwe gị n'anya ọ bụrụ na ife onwe gị n'anya ọ ka a ga-esi fụ gị n'anya kedu oge ụfọdụ a na-asị onye na ihe mere o ji ọdụ ka na-akpachapụ anyị bụ na ndị kwesịrị ikwuru anyị adịghị anyị Chizzy o wutere m na n'ụbọchị atụrụ akwụkwọ na sineti maka e-transmission of na ka ọ ga-abatụ atụ akwụkwọ afịa ndị na-anọchite anyị n'ala Igbo anọrọ ya ha chere onye gasị gị na ọgara eke onye gasị gị na ọgara oye kedu ife Igbo eziga ka nọrọ ebe ahụ olee ụbọchị a ga-ekwu ife gbasara mụ na a ga-ekwu ihe gbasara ndị Igbo nke ga-anọchite esi anyị n'ọzie obodo niile ebe ahụ ka a ga-esi wee weta ezigbota ndị ndu n'Igbo maka ka o si ada ugbo ọ dịkwa ka ndị ọzọ akpachago n'obi ha ọ dịkwa ka ndị ọzọ ahazichagogo obi ha dịka o si ada ugbu a mana ọ na-afịa ara ịghọtazi ebe Igbo na-agwade mmadụ eburu ụzọ nwee Niger Delta Development Commission ha zọbazọbazọba nye ha ministry enwe North East Development Commission mgbe kwupụtara ha chere ndị ọzọ ha chọdị mma na ozu East ihe ma ọ nọ na-abịa na North mgbe mere South East Development Commission kedu ka o si weda ajụ aba ya ụbọchị oge ha kpalitere ebe oge a na-achọ ịzụ ọkwa ọchịchị ka e wee sị na ha mba ama ụbọchị atụrụ ya gba akwụkwọ onwụlọ sọsọ onye n'ọnụ gbabara ibe
maka nke gbasakwara ndị Igbo nke gbasara anyị ha chere na onwe nọ nụ ha tara anyị na onye kasị anyị na-ezigara ya onye kasị anyị na-ezigara ya a na-eziga gị ọha nke eziga gị ka anyị magba ezigara gị ofu abịrịbe a bụ ihe na-anọkwa ofu abịrịbe bụ onye ka na-etisi mkpu ike na-asị m gịnị mana mmadụ na-ekwuchitere anya gịnị ka iche na ya na-akpatara ihe na-akpata ya bụ na amarọ m ọnụ ha n'ebe afọ ngasị nọ mana n'uche nke m nwa ngasị nọ ha nọ ha dum nọ ka na ha nọ ha bụ ezi ọrụ onwe ha na ihe na-emetụ na be anyị abụ ị ga-ajụ onwe gị ugboro ole ka a na-ekwu ugboro ka ya bụ ị na-enye nzukọ mana ndị Igbo na-ajụjụkwara ndị ndu ha ajụjụ ofu ya ihe asụkwa maka ya na-agbapụta aga atụ akwasị ojewego ọ na-ejekere ife merụ ọ na-eji obodo n'obodo wee ghasaa ịma a na-ekwu ọ na-efu onye ọbụla n'anya nchekwa ịma Chizzy ịma na Enugu enwere oyi nwoke ụnyaa ka o wee si na fire service wee bịa na Ababa na 9 n'ime abalị ọkụbere 9 ọfụrụ bọs ọ nọkọtara ebe ahụ wee lo 10 owe gba taxi bere 2,000 naira drop ya na Ababa ọ dị mma otu aka ga-esi wee bi maka na ọ bụ chibe onye ọbụla maka ọnọdụ adịrọ mma gịnị mere ọnọdụ adịrọ mma ndị na-achị anyị adịkwu okwu ụmụ oge fara asị gị ọ ka mana nwere ụdị gọvanọ dịka Wike ga-agbapụta ọ na-aba mba ya bụ na ya bụ na ịbachara mba onweghị mere mana baa mba ka mana ebu nwoke mmadụ onye na-aba mba ife a na-afụ mana a na-ekwu ya dịka ịba mana ọ ka onu ya si dị mana ọ dị ihe ọ na-ekwu bụ nke ugbo na ya nkebe ya na ama megide ya na ama akpagbukwa ya Chizzy biko amarọ m mana ị mana esi m binie abụ m onye Anambra mana esi m binie na Enugu na ihe dịka mgbede ebe 5 si m na Anambra nga ekpe maka gịnị maka ụta adọrọzi mma onye ọbụla na-atụ ụjọ ka ebe gị na anyị aga n'ọba anyị nọpịa kpụrụ ife be anyị ndị na-achị anyị binitegoro a na-ekwu okwu ọbụna ha na-afụ ka ndị ọzọ si emedo anyị marọ ndị ọzọ na-ebi ndụ nke ha anyị marọ ihe na-egbuchi na gọọmenti ahụ na ndị Igbo bụ na a na-egbochi iro ịga na Imo egbochiro ebe Enugu egbochiro a ga-egbochikachi na ruo one mgbe anyị ebugara n'ọnọdụ ugbu a ya bụ na nzukọ ndị Igbo na-adịziri n'ọkụ elekere anyị 4 kwa ụbọchị Tọzdee niile oluzie na Fraịde anyị na-eme omenala n'ụzọ prichi na ọkụkwa elekere anyị 4 kpọmkwem maka na ọ na-abụ ebugara ọnọdụ bugara egwu ọgbakọ o wee dị mma cheta na abụ m Chizzy ani nwa na-echebiziri nzukọ ndị Igbo kwa ụbọchị Tọzdee niile na ọkụ elekere anyị 4 kpọmkwem ọkụzie elekere anyị niile mma abụ m Chizzy ani yeah. 977111009 or 09023111009 you will keep on 070507910. ihe na-atụ anya bụ na ndị niile azọrọ ọha na eze chere ọha na eze executive ha unu ga-akpọwa ha unu kpọọ ha enwe program na ya bụ redio ụna jụọ ha kedu ihe kpatara na ife niile ha na-eme anyị anaghị anụ olu ha echigo echi ọ fọdụrụ ịlụ ọrụ ọwa agụba dụrụ nsọ ka ọ bụ ọfịs amaghị apụ because ime anya ndị Yoruba na-eme ngwa ngwa ndị ugwu na-eme ngwa ngwa ndị ala Igbo na-ada mba anyị anaghị anụ olu ha ma ndị gọvanọ ma ndị House of Rep so ndị niile ahụ na-akpọwa ha na redio ka ha nwee ike nye anyị ihe bụ ebumnobi ha daalụ atụmatụ gị daalụ a na-agbakọ na mbọ n'oge ụfọdụ
nsogbu adịghị anyị anụghị ihe i kwuru biko ịkpọ akụ n'ọnụ ya wetu obi ihe ndụmọdụ gị ihe ga-eme ka iwe ndị ga na-azụta oke anyị dịka ndị mpaghara ọzọ baigoro n'obi ha wee na-azọ nke ha na-azọ ụmụ ha maka na ihe ụmụ ha na-emekwa megide ha na-emegide ha na-emegide nna ha na-emegide ndị nne ha na-emegide obodo ha ụfọdụ ndị ụmụnne si n'ụlọ wee ngwa daalụ anyị anụghị ihe i kwuru anyị anụghị ya afọ gị na-ebe iche akpọ ekele gị gwa ya afọ gị na-ebe iche akpọ gwara ya afọ gị na-ebe iche akpọ 09097711009 ọ 09031111009 ihe anyị na-ekwu bụ ndị ndu ndị Igbo ụfọdụ na-ekwu na ha anaghị enwechazi obi isi ike idu ndị Igbo dịka dike obi esi anyị ike zụta ụmụ nke ha zụta oke ha udo tara atọ adịchaghị n'etiti ndị ntorobịa na ndị na-edu ha maọbụ na-edu ndị Igbo gịnị kpatara kedu ka a ga-esi wee mee ya ogbe na ogbe na-ababe ha na-afụ hibe otu ndị na-echekwa abụbe ha ụfọdụ pụta n'agbanyeghị mmaja niile na ihe a na-amaja wee tie iwu si mba na ha chọrọ ka a na-achịgharịzi efi na be ha emekwa ya ọ bụ iwu jee n'ụlọ iwu ha mee ya ọ bụrụ iwu onye jee mee ihe chigharịa efi n'ụzọ iwu ha na-akwado ada ya ha kwesịrị ịda mana ha n'Igbo ihe a niile na-eme apụta na-aga na-emere mee nke na-eme nke a na-ekwuo onye ọbụla anakpu ekwuchibe ya ike ha pụtakwa eme nzukọ ekwuo okwu na a na-eme emechi ihe niile ahụ na-eji ejejerudu ihe na-aba n'ebe ndị ndu ndị Igbo gịnị na-eme kedu ka ha ga-esi wee ndị dike n'Igbo kedu ndị Igbo dịka o si gbajuru dọrọ ugbu a ihe dị mma abataba nchekwa ezu oke abụ m Chizzy afa gị ekenere gị gwa m afa gị ezigbo ada ndị ka imelụ ndị ka ndị Ebonyi imelụ gaa n'iru Ogbonna izu a na-ekene gị izu ọtụtụ tọrọ afọ n'ala Igbo Chizzy ka atụpenye na ahụ kamgbe a lụsịrị agha ndị mgbago ugwu maọbụ ndị gọọmenti na ndị Igbo atụrụta na ịgwọ ọgwụ ihe niile ndị ụgwọ pụrụ iche iche na-eme ndị ọbụla amaghị ihe bara ha n'ime na-agafe ụwa ụmụ nwa bụ ndị na-ekwu na redio onye jikwara ike osisi anyị bụ onye na-agba ntụtụ okenye n'ime na kee chọọ na-adanye ya ndị iwu ndu anyị awọ m okenye ezi adịghị n'ụzọ ụkwa na n'ugwu ụkwa ịnụ abụrụ gị anyị ọka aga na ndị Igbo tata ezinụlọ na-ejide mmụọ mmụọ n'ihi iwebata ọchịchị ọ ga-esi wee na-afụta ya n'Igbo
teknochukwu na afọ ndị bọdị fụkwana na ihe na efe nwoke ịmara nwoke ka ọ bụ ọ bụ na ndị ndu anyị mgbe ahụ ọ bụ na ha nọkịta na n'ihe ha mere na n'ụkwa ha butere ndị a bụ ndị bụ Igbo n'isi ebe ọbụla ha gara. Ha bụ Igbo n'isi, ha bụ n'isi, ha na Igbo na-eje dị Igbo na ndị a na-akpọ bụ ndị efu na ihe ha ka merụ m oge na onwe ọka nwebere onye ọchịchị mere ife ha merụ Chizzy o wee na-ewute m ma m ga-ekwu nke m ana m ayọ chi gọọmenti Enugu onwe ayọ na yefa arụchara ilo n'Enugu na-aga agba ilo agba ka arụ ya lụ ka na-agba ya agba maka aghọtarazi m nke bụ na ndị na-achị ndị agha emechi ụzọ ndị mmadụ si aga ilo mana a na-emechi ọrabụ na-agbafe ọpụtara n'onye na-anazi emene amanụ iloko 9 ihe eji waya na-agwa onye ọbụla na-agba n'oge ọrabịa ka a na-ekwu a na-ekwu nchekwa na ụzọ a ka ha si mara na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya na ọ bụ ya ịnụrụ na a na-awakpozi ndị nche obodo ma ndị egbe ọgụ ihe na-eme ebe ha bụ ahụ ghọtara nwanne onye ka onye na-achị ndị agha anyị gara na wike na-agwasị ya nwa amadi biko wepụ aka n'ọchịchị hapụ ndị ndọrọndọrọ ọchịchị ha ji gụnwa gba mbọ fụ na nchekwa ọtụwakụ Igbo sigbe ọgwa ya na ọ bụrụ nke apụta ọsẹ biko ige ọ gwara ya ya na gụpụọ ndị ọrụ gị ndị na-alụtọrọ dọfa aka na ntị ọ dị ka ọchị obodo Rivers a na ọ dị ka ya so ya ma ikike o nwere dịka onye akpọrọ gọvanọ ndị ọzọ maka ụdị ikike na ndị amarọ arụrụ ana a na-ekwe na-ekwusi ike arụrụ ana bife merụ na ha fụta ha ga-eme ha jụ na ha eme ya a na-eme ya na ndị mara ata afụ ana m asị gị Chizzy ọ bụrụ inwe ụgbọala nke gị n'Enugu na ọ bụrụ inwe ụgbọala ị na ọ dịrị ọkọ 9 ọ bụrụ inwe 5,000 ịma na be gị ka ịza ndị mmadụ ha chọrọ itinye n'ọkwa ndị ndu ndị Igbo kedu ka anyị ga-esi wee dike ga-ebu ndị Igbo ihe gbasara ndị Igbo n'isi wee zụta oke anyị dịka din ọdụmegwu Chukwuaji mee ya Sam Mbakwe ha Michael Ọkpara na ndị ọzọ dị iche iche achọrọ m ikwubezi maka nke Zik afọ gị na-ebe iche akpọ Ndụbụisi chere n'ọkụ ihe na-esi na-ana Igbo anyị mgbe ndị ọchịchị dịka ndị gọvanọ ha na-asị ha na-akwụ onye nọrọ ya asị ọ bụ ya ga-esi onye onye ga-abụya esi onye ga-esi nka onye na-achọ bụ onye ga-esi ọnụ ha na-arụ ọkpụsi ụda ana otu ndị nke anyị ji na-azụta n'ọchịchị onwere onye na-ekwere anapụ ma ọ bụ na ibe ya niile ọsọpụọ pegara onye ahụ gawazi kama na ọya nwa ga-abụrịrị ya ọ ga-abụrịrị ya ọ yi na-ekwu n'ego anyị ana onye ọzọ bịa bute ụzọ esowezi onye ahụ dịkazi anya ga onye rite agbaghara nwanne daalụ 09097711009 or 09023111009. Ekene gị nwanne ndị afọ gị ebe ishi akpọ ọchị ya gaa n'iru ihe nkele na ihe ọrụ na-ekwu ọ na ndị na-achị ala Igbo ndị na-achị ala Igbo ha jichi ike ka ba ahụ ha wepụ aghụghọ na mkpoju akpamobi nke ha ọzọ ego ha na-achụgide ya nsogbu afọ gị na-ebe ishi akpọ ekele gị ndị ka ị mere
ọzọ Nwatachukwu gaa n'iru. Ekele m ụlọ na ọmarịcha okwu ụlọ na-ekwu na-ekelekwa onye gị na ya Izu a na-ekene gị. Ekene gị. Chukwu ga-agọzi ụnụ n'obodo Ise. aja na ndị Igbo bụ ndị ndu anyị mmadụ ebe ọ nwụrụ n'ala Igbo oge ya nọ n'ala Igbo mepụta m ike ịkpa afa dị mmadụ gaa n'iru. mmadụ ịtọ ndị Igbo nwụrụ Igbo ji eme ọnụ n'ala Igbo bụ enyi nna ya bara ibe Chukwu Emeka Eze na nna Ndụkarụ taa na mmadụ agwụ n'ala Igbo ekele m. Daalụ. Ndị ndu ndị Igbo kedu ka anyị ga-esi wee n'oge ebu ọdịmma ndị Igbo n'obi ezụta oke anyị? Ọ bụ nzukọ ka ị na-ege. Cheta na ị nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a ka ịfụ ka anyị si eme ya. Jezite ozi iru ebe anyị soro sọbskraịbụ ọ ka ị na-afụ ihe niile nke anyị na-eme kwa ụbọchị na-efu ebe a na-akwalite omenala na ikwu ihe gbasara Igbo n'ụzọ pụrụ alụ niile akpara ebe a na okwu niile ekwuru ebe a bụ echiche ndị kwuru ya ọ bụrụ echi. Eze gaa n'iru. Ekene gị. Mmalite okwu a n'ikele ọrụ ndị Igbo maka mgbada ụlọ itinye banyere Igbo ịgasị na ọ bụ ndị mgbasa ozi iji malitere ikele ndị Igbo n'ihi na ebe ụzọ esi eji ehu na-ebu ihe bịara n'asụsụ ha mana ebe anyị ebe a na ndị anyị na ka esi n'asụsụ a ka ndị ezi were ihe ọzọ anyị ka ha rọta ya na-ekwu ọ bụrụ na a ga-enwe njikọta ọnụ n'ala Igbo ndị a na-ekwu ụlọ mgbasa ozi ndị banyere ala Igbo nwunye ndị gwabara ọ dị aka na ndị ọchịchị anyị na ndị nnọchite anya anyị ama m na ha niile ha ncha ha site na abalịsi ọchịchị site na nkerịkọta ha na ndị ugwu ndị na-asị ha bata ike nkwalite nweta etinye ndị ntụziaka nke ndị ebe ha aka na ha dị Daalụ ka ndị ọzọ tinye ọnụ. ọ bụ ndị ebe ya bụ tinyere ya ejiri aka ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Ka ndị ọzọ tinye ọnụ. Daalụ 09097711009 ma 09023111009 ka mara na ga-ewere onye nke afọ gị na-ebe iche akpọ. afọ m bụ Ngozi daalụ. Ndị ebe Ngozi si akpọ. Daalụ ezi nwanyị. Si akpọ. Ọ dị ka ị ga-anọgharị ka anyị nụ ihe ị na-ekwu. Ka anyị maa na anyị ga-anụ ihe ị na-ekwu. Gaa